na jelu male ijechụla aka ya. Ofu nwoke si m na ha bịalụ male ịbịachụla aka fa bịa na-ebugheli afịa ịghọtago wee na-eche obodo ọzọ fa ga-aga. Mana fa dị ịtọ wee bili na rum. Fa na-ata afụ ofu onye n'ime ha wee fụ nwaanyị chinko wee chụbịa wee chụta the girl wee gwa ya wee sị ya na ya nwekwala enyi nwoke o, ọsịa ma ọ na-anụ ya anụ, ọsịa mba, ọsịa na nsogbu adụrụ. So fa na-abọ wee kwụba. Mana ịmagolu ka ndị be anyị si ayọ oyi. Etu ndị be anyị si ayọ oyi bụ na fa na-emelụ nwaanyị ihe niile like golie gift, golie akwa, nye ego, mee nke a. So this guy wee were otu afọ wee na-ayị this girl. Mana nwoke male ya na the girl na-ayị. Ịma na o nwee ka ndị ọcha si eme. Fe belivuru na mmadụ na-abọ na-esi ibongi na o nwere onye a na-ebenefit iche. Mba, no, gị nwa na enjoy, ya nwa na enjoy. For that, ịma njide enya ma ele gị ife niile. O nwere ike igolu gift o, mana inye gị cash. Ịma golo ọ bụrụ etu ndị be anyị si emesefe aka n'ebe enyi fe nwaanyị nọ ka fa nwa si wele eme. So this girl wee welu maka etu onye Naija anụnwa si treat. Wee lovezie onye Naija more than onye Malay. So onye Malay nụnwa wee malụ wee kpọọ the girl wee jụbịa. The girl wee kwuo eziokwu. The girl bugodo ụzọ gọba agụgọ wee sị na ọ ga agụgọ na ya ga-ese ndị a back to obodo o si wee bịa. The girl wee kwuo ihe niile wee kwụsie. O wee sị aje ezuki ebe ndị afụ bi. O wee je wee zuki ebe ndị afụ bi. Akwanịa o wee zukọsie ya. Nwoke Malay wee chebulu nwoke be anyị n'ụzọ wee sị ya hapụli ya this girl. Unu amakwa ihe nwoke be anyị kọrọ. O wee jụọ ya ma ọ na-anụ ya anụ, ọ sị ya mba. Ọ sị as long as na ọ nara anụ ya anụ na o nwere right egwu anya hapụli ya this girl. Nwoke Malay wee chiche nye warning wee na. Unu ama na this guy continue. Ya na this girl na-abụ. Nwoke Malay wee wuo iwe wee jekpọli ya ndị eke. Unu amazi ihe bụ dimenten. Ndị eke wee bịa wee bulu fa na-atọ tinye ha n'ụlọ mkpọrọ. A na-ekwe ha wepụ okwu court na fa ga-ana. Wee lute na court wee jụba the girl sị ọmaala onye ọsị yes, enyi gị nwoke ọsị yes. Ọkwa ị na-ayị onye a na-ayịkwa onye nke a ọsị yes. Kekwana ihe iji hapụ onye a wee yibe onye a ọsị maka na nwoke Naija na-emelie ife nwoke Malay nwere ike ime nwulie. N'ọnya ka aji wee love onye karịa nwoke Malay. Wee jụọ onye wee sị ya mana ịgbakwa na o nwere akwụkwọ ọsị mba na ya marọ. Wee jụba nwoke Naija wee sị ya ịbịala obodo ị nwere akwụkwọ wee bịa wee chụba nwaanyị. Ọsị na ya dosọrị wuo na Naija. Ịbịala obodo mmadụ ị nwere akwụkwọ. Ife niile ifuru ị ga-eme ebe afọ wee ji iso nwaanyị n'ike isi dịgị mma. Wee hapụ Naija. Wee gbagụ n'asa mmiri n'asa. Wee bịa obodo oyibo ịchụ nwaanyị. Wee bịa obodo oyibo ise ibongi. And ihe na-agwa gị ihe adụkọ the first time the guy na-abịa obodo oyibo. If not, kedu ihe oge ịma na Naija ịchụba nwaanyị. Iwe si nne ka akwa na ọsị ya enwekwa na enyi nwoke the next thing ọ na-anụ gị anụ nwoke eje nọla ana. Abụ ya tago and all this mentality ka o bu wee pụta. And onye melụ n'isi na anya dị otu a. Afọ ifugo. Chineke melụ gị ebele. I'm telling you. Chineke melụ gị ebele. Ebele ga-ada emedi mo na ebele ụmụ okolobịa na-abụ ọnụ nwa so gị wee na. Onye na-akọlụ m akụkọ bụ one of them. And kịta anụnwa Chineke meli ebele o nweta ụzọ wee nweta onwe ya ebe dị mma. Nyanwa nọkwazi obodo oyibo. Ọ sị m mana e nwere ike ime gịnị ịmazi ije mmadụ na-aba afọ. Ọ sị m na ife aji wee kọbalụ m akụkọ bụ maka na gịnị mere. Na mgbe afọ ebufana na one of them na ebe afọ na-ebesa akwa na-asị na ndị befeleche ma ana wee ziti obodo oyibo. Andị n'ife na-ewute ebu na o nwere ife ya mete n'ọsọsọ na ya na mmadụ bi n'ụlọ bụ ihe kọsọrọ ya na iji buru ya wee na-ebunaga. Afọ ifugo. Even nke afọ na onwe enye na mgbe o ji wee fie n'anya o wee na-eche ihe ya mere onwe ya. Nya ụdị akwa fana abụọ nọ ebe afọ na-ebe na ya nwasokwu na-ebe mana ya nara ebe too much maka na ndị befe ji ego. Na ya ma na ya nalụ na ya ga-achọbakwa ụzọ ọzọ. Apụ ịghọtago
mana ebele this guy, this one of them megidekweli ya na ọ bụ na ya mara ebe the guy nọ kịta na ya ga-enyere ya aka mana ya marọ ọkwa ifugo maka na ịma na fa niile abụrụ nwanne n'ibi obodo oyibo onye ọbụla ifụọlụ you can live with that person as long as na unu si ofu ebe wee bịa. Even you can live with onye gị na-esiri ofu ebe wee bịa until ị nweta ife ị na-achọ. Ihe nji wee kọba akụkọ bụ maka ụmụ okolobịa ndị kara abịa obodo oyibo. Mgbe ọbụla ịlụrụ obodo oyibo maọbụ ebe ọbụla ị nwetara onwe gị gị na mmadụ wee bili, i wee notice that na ije onye na-eje akwụ ọkwa n'ọtọ nwanne bulu akpa gị 100 meters senior boys ọ ihe ị ga-agba. Unu afụlụ na ndị osochi egbujulu ebe niile. Unu afụlụ ka this guy si wee bulu ụchụ from benni ya wee bịa wee chụchụ anya mmadụ na-abụ ọzọ akafa kwụ ọtọ. Akwa ifugo this guy na-awa mara ebe ọ nọsọsọ chukwu maara iji ezi o nwere ike ọ bụ na ọ dọrọ ya na mma ahụ nwee ike ọ bụ na ọ dọrọ ya na mma mana etele ụgbọ etele ose o nwere ife ị ga-emegidesi m na ife mere ha atọka ma na ife mere ha dị mma. Akwa ịghọtago. So nwanne m saa anya mmiri atụọla ọmalụ atụọla ofeke ofe n'isi n'ọfịa maka ha daino ịghọta ihe m niile. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyekwalụ ndị mmadụ aka iji wee ghọta dat na gịnị mere na ndị osochi egbujulu ebe niile. Yes, ma yakwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ.